Mmemme ọdịnala n'ofufe Nkechi bụ nke pụtara ihe dịka Ọnabụrụ dibịa Ezekoro Healing and Solution Center Achịna merubere omenafọ ya Ọnabụrụ Festival agba nke atọ ya n'ogige ya bụ mmụọ na Achịna n'okpuru ọchịchị Agụata dị na Anambra Steeti. Akụkọ a kọrọ na ndị ọbịa sitere ebe dị iche iche bịara na ya bụ obodo ịhụ ka mmemme a si aga. Gere akụkọ a n'uju ya. Omenafọ n'ala Achịna bụ mmemme Ọnabụrụ n'iri ji afọ a nke eze mmụọ Ọnabụrụ Chinedu Ezenwafọ Agụiyi na Achịna mere bụ nke eji emume ịwa ji malite wee kelee Chineke maka idobe ha ndụ n'owuwe ihe ubi nke afọ a wee rịọkwa ya maka nchekwa n'afọ na-abịa. Ezenwafọ kọwara na arụsị Ọnabụrụ bụ nwaanyị ma bụrụ mmụọ na-eweta ọgwụgwọ nsọ ji mgbọrọgwụ na mkpa akwụkwọ arụ ọrụ nke emume ya bụ ime ka mba ụwa mara maka obodo Achịna na omenala ha. Elu ahụ akpọrọ ya ọkụka, ihe ndị be anyị na-akpa ịkpọ ọkụka. Ịkpọ ọkụka ịkpọ nne ha bịakwanị na ọhụ na dịkwara m iri otu ahụ bịakwanị ka anyị kelee ndị mmụọ anụwa. Ihe anyị bịara tata ka anyị kelee ya, gwa ya na nke o mere eme dị anyị mma, ya gaa n'ihu na-eme na-aga na ụmụ Achịna ebe ọ na ha nọ na ndị aka ji ya ji etọ ha enwe ndị ọrịa ji n'ahụ ama ha ihe ha ga-eji ga agwọ, enwekwu ha ọgwụ mgbọrọgwụ ha ga-eji ga agwọ ha, ya jiri aka ha nye ha mgbọrọgwụ ha ọkwa anya na anyị ya kụziere anyị mgbọrọgwụ ha, enwe ọrịa siri ike ama ha ka a ga-esi ga agwọ ya kụziere anyị. Ekwene nke anyị wetara nye mmadụ ya dịrị onye ahụ ire ọ mara nke mmụọ sịrị ya mee dị mma ya mee nke ahụ ya emene nke ọjọọ. Ndị ọkpụkpụ mmadụ bịara ya bụ mmemme gụnyere ndị dibịa na ndị eji okwu ha agba izu tinyere onye President General obodo Achịna Anthony Ezenwaka bụ ndị toro eze mmụọ Agụiyi maka ikwudosi ike na omenala ma gwa ya nakwa ụmụafọ Achịna ka ha gbaa mbọ ịhụ na ọdịnala bụ nke na-aga n'ihu iji wee weta ọganihu nke obodo ahụ. Ihe obi aṅụrị ka ọ bụ ahụ mmadụ ncha na-ekuli jee imedo mmụọ, ị ga-adị ọcha, ị ga-adị ọcha, aka gị ga-adị ọcha, mmụọ gị ga-adị ọcha, ị ga-abụ onye na-anaghị emegide mmadụ ibe gị. Anọ m ebe a ka m wee mara ihe na-aga. Ụbọchị taata bụ October 5th. Ụbọchị taa ka anyị bịara iri oriri mmụọ a na-akpọ Ọnabụrụ dibịa Ezekoro, mmụọ dị na Achịna na-emela Achịna ihe, mmụọ na-agwọ ọya, mmụọ na-eweta mmepe ụzọ. Obi dị m aṅụrị maka na ife ndị ọdịnala na-adịkarị iche, ife gbasara ndị ọdịnala anyị na-emekarị emepụta ya iche bikos n'ọdịnala anyị amụtara ya amụta kamazie na ọstarị ka anyị etinye ya wee dị iche. Sọ m bịa ka m nọnyelụ ndị ikwu nne m maka mbụ nwa dị ana na Anambra Steeti, so ndị very happy, obi dị m ụtọ ịbịa nọnyelụfa and na-agwakwa ndị Igbo na nke anyị bụ nke anyị. M na-agwa ndị be anyị bụ onye ọrụ mara nke ọ na-eme akwụkwọ aka ọtọ na-agwa mmụọ ya eziokwu, etikwala aka na nke ọjọọ bikos ọ nke ọjọọ ka egbu peta ọgbụna ịma ihe ị na-eme aka ọtọ ọ gara agaziri gị. Ọtụtụ ndị ọbịa na igwe mmadụ bịara ya bụ mmemme bụ ndị a nabatara nke ọma ma mee obi ụtọ. Mmọnwụ dị iche iche gbara na ya bụ mmemme nke gụnyere otu n'ime nnukwu mmọnwụ enwere na mpaghara South East bụ Ajọfịa, Nnewi. Site na Achịna n'okpuru ọchịchị Agụata, Ngozi Okekarụ, akụkọ ụwa NTA.